biko eweniwe oshi niile ebuche gị anya eweniwe n'ibe niile na-emebi na na-ekwe nwa dị ya na m na ọ ga-abịa ma anya ele ọ ga-edozizi ya ka ọ manarị n'oyibo ka anyị emezie n'oyibo ka anyị emezie na mmadụ a na-anọ ndị n'ọbịa kpata igwe ọdụzi aka omume na anyị edozizi gị rụọ ọrụ nne n'ibe emebe oyibonu anyị atọ na ngwọ ọrụ ndị oyibo ka anyị na-arụzi so ka anyị soro ibe anyị ọma ogbuebi nke n'ọbịa o debe nye dogbu n'anya ọ gakwana aga onye agha gburu anyị ụdị ahụ ka m na-ete n'arụ m ka ịmara ibe niile bụ ibe na-enye nsogbu ka itichie ma nwere nwa n'ọnya ka m ji bịa itichekwa ụmụ ka ịnwe na onwe na-ekwe nwaanyị anụ anyị n'akụkụ ibe meche nwaanyị adịrị onwe kwesị anyị wee sịrị na-ekwu ya ibe niile ezigbo okwe nke n'ụbọchị tata dị ibe onye na-anya na-arụ ụlọ mma arụ adị ya ma nwatakịrị ma ndị anyị rapụ pụtaba onye arụ na nwụbọ n'elu tata ibe dị iche adụ ụnụ abịa n'anya ụnụ abụ onye ego ha anụ gbuolu ọkụ gbuolu ibe niile were ego ga arụghị kedu ibe mọsịrị ọ unu jiri anyị ụgwọ na ibe kwu ogbebi nke n'ọbịa na-anụkwa nke n'ọbịa na-anụkwa ka ọ na-ekwu na anyị ma mmiri dị ibe ibe nwere ya jicha obodo oyibo n'ụnatarị ka anyị obodo abịa dị ya mere ebe ahụ anyị nọzi n'ụlọ elu n'ụlọ blọk ihe ga-emere ka ihe dị iche dị na ndụ ndị nọ ebe ahụ nwere ka isi be baa mụ nwere nwe m dị ibe ọgụ arụ 75 na ọnwa na-abụ ka anyị na-aba ibe ọbụla anyị kwu ka ọ dị ile na nke maghara dị iche ekwenye ya ọ dị nna m na nkwuo nnọọ bụ na ọ bụrụ mmegbu n'odo nna m ochie edinegwu m edine n'iru obu m ka nna ọ dụgo bụ na mma ole ekwe ibe niile dị ebe tata onye ọbụla na-apa ngozi wee na ọ adịla na mma adụ ajọ mmụọ ga-afụ ajọ mmadụ ga-afụ ọya ga-afụ anyị ewere ugwu anyị na onwe ibe anyị ji bịa anyị aka ewetachere ihe aka edere eje na onwe ibe anyị ji eche nne n'ibe olee n'ụwa anyị kenere gị n'obi edo ọ na obu nke n'ọbịa ọ na-aka onye ichie batara Nwakasi nwa oye nta na anyị abịalụ n'obu nke na ọbịa anyị si na ọ ga-adụlụ Nwakasi na mma ịbụrụ na nwa dị ya